gozienne murmo Polisabini gozienne murmo Akakeru gozienne murmo Nemo Imo State, piano, Bunaka, Ezinne, Agapaya,
That is why we don't want to pursue when Pacharamania, especially in the eye now to Bonako, Nakoko, Sequana in a church. We don't want to pursue when Pachama because someone can come at any time and don't want at the age. God help me. That is how God wants it. In a bureau, in a bash. Here when you came the last week in Jacobeya, I never go church. Look at Adakwere there. Obu ne nwuru onye obu ya na ya. Ele ihe ọ ga-asa Chineke. Ụfọdụ ga na-atagharị afọ ere na-achọ onye na-eme ha na-eme nshi. Ụfọdụ ga na-akwụ ọgwụ ka ha ka onye ọbụla. Onye kwụrụ ọtọ egbutuo ya sọ mụ wee eze ga-akwụ ọtọ n'ụwa. Ihe niile adịcha. One day, I thank God for Mr. Death. Emere nta emere imo. Ndị mmadụ na-complain obodo a dị njọ. Hey, onye oshirike ha họdụrụ money. How hard to tap out the money? One day they will leave money and go. Obi is a must. Death is an inevitable. Obi with due respect, man of God, you are welcome, sir. With due respect, sir. India bondage chine supposed to be given to him, honor to him. No matter who ever it is. So here in the good. Ndị nwe ndị lụrụ nwanyị na ndị nwe nwanyị na ndị ọgọ ndị ọsa. The stakeholders in this family should enter in and open the casket immediately. Then you inform us when you are there to address the people. And you can hold on for the wine of here. In the left, I am in the next one, you know, we recognize the people. The people are wonderful people. Even the man of more material, they are more. They are one of the things that come to the know for remembrance. What I will in a list to give Sabana, this was by a deal. When they go in our home, or that's the time we can the next thing of you, use what by the human water. So I think that they Bata is doing a lot of things. Anytime I open the thing, I think I put it in the higher hand for you. If I give one a day, no, you want to have a lot. That's what they have said along, they want to go. I think what the woman you should down stage. People, at this doctor, let all the Abbas family enter there and see their wife and their mother for the last time. A mother-in-law, Abbas family, a single Abbas. Somebody should lead them. Abbas family, now we next week. So, people may goes, people may not. One of the leaders of Abuja, was Ochama Abudu. Abudu one of the other. So, you know when we are in the idea. Be your daughter. Our Lord is unique. Our Lord is unique. The next one, I will have a mother like you. We have been together. We have been together. We have never offended each other. We are not just like mother and daughter. We are just like friends. We are friends. We are sisters. People see us as the Lord is aware. The Lord is aware.
That's good. I know that canopy according to inner time and canopy. Somebody will cry and touch out the blood. Now, canopy. My family, no more. Shiva, just like the movie say, people are all here. I want to tell you to people are all. In my next word, I have a mother. I know your daughter. We can watch it because you know what only you say for one. We're not going to go. So I have to be watching. They will say for one because only you have mother. One part without the number in hand and we wait for everything. Ah, you're going to be very chief. I want to know my You know you are my guiding angel. I'm not afraid of anything. I'm still following your business. My guiding angel. Angel of mine. And so that is why I like what people do. Even people pushing this back at you. I'm going to go down about my attitude, consider the person, not my mind. Hey, it's no problem. I'm when you do my money, then I'm able to do that walk here. I salute and greet my I know you are seeing Oga, Elder Usonu. Yes. These are the people make the changes. Now, what they do is big money. Now they make a big money. No respect, sir. Now, I know we're now. I'm a man. I'm a man. Mere Hey,
Chineke nke eluigwe onye maara mbido niile mara ọgwụgwụ niile onye maara mgbe mmadụ na-abata n'ime ụwa ọba mgbe ọ na-arapụ ekele ọtụtụ niile ejibịa n'iru gị n'ihi ndụ mama anyị na nwanne anyị nwaanyị Matilda ohere niile nke i nyere ya na ndụ nke a ijere gị ozi izipụtara gị n'ụmụ ikwu ndị niile ndị o metụtara ndụ ha aka niile ndị o jere ozi ndị niile ndị o mere mma ndị o mere ọgọ na-eji maka n'ihi ndụ ya were echeta ya n'ụbọchị taa anyị na-ekele gị Chineke onye were ya were nye anyị n'ụwa na-ekele gị Chineke nke eluigwe n'ọnọdụ dị iche iche nke ya onwe ya gabigara nlekọta niile nke lekọtara ya n'ụmụ mmadụ dị iche wee iji ozi n'etiti anyị nara ekele onye nwe anyị n'ime ihe niile ka anyị na-ahụ na ndụ a were achọ ka eme ka anyị gbasi ike n'okwukwe ebe anyị maara nke ọma na anyị bụ ndị ije n'ụwa na anyị bụ ndị ọbịa n'ụwa ekwela ka anyị pụọ n'ebe ị nọ ekwela ka ụwa merie anyị ekwela ka nkụ nke eluigwe kọnarị anyị weta gbasi ike n'okwukwe gbasi ike n'ịmara gị na ijere gị ozi mgbe anyị nọ na ndụ ọ ga-abụ mgbe ọ ga-amasị gị ịkpọpụ anyị na ndụ nke anyị ka anyị wee zute gị n'ala eze gị onye niile na anyị ga-eme n'ebe a n'ụbọchị taa Chineke nke eluigwe kwe ka okwukwe gara anyị nke ọma kwe ka ezinụlọ a nata nkasi obi kwe ka nzukọ gị nata nkasi obi ikwu na ibe ndị kasị ebe dị iche were bịa okporo ụzọ ha ka anyị na-enye iwu ka ha dobe isi ka ụmụ gị were rute ebe a nke ọma ihe aka ọjọọ bụ na nke ga-eso mmemme ha n'ihi ntụ olu gị nwaanyị ị ga-eme ka mmemme ha gaa nke ọma esi n'ime mgbe wetara ha nsọ gị ọtụtụ baa n'aha nke nna na nke ọbara na nke mmụọ nsọ amen. Because the scripture says, give honor to whom honor is due. With due respect, I want to recognize the presence and the arrival of our powerful and humble bishop of the Anglican Communion Ideato region, that is Bishop Henry Okeke, a humble servant of God. Unlike other bishops, yes, now he is too humble. I tell you, I really enjoyed him last time in a local government. Both his messages, his advices, everything, sir. I really enjoyed you that day. The very day, you were there. You anchored the program. I superly enjoyed your program and messages. I pray for more grace. More grace, sir, more grace. We need people like you that will teach people how to be humble and serve God with every sense of humility. You are welcome, sir. We recognize you. You are welcome. Easy. Ihe ndị chukwu na-ekpere na abụ Sata abụ 184. Abụ 184. The program in Cabo 29, page 29. This program ends with a lot of them. Bye.
Abụ 145, Abụ 145, ala dị mara mma karịa ike. Jesus Christ. Nara ekele gị Chineke, nara ekele o. Na nke mmụọ nsọ n'ezie anyị na-enye gị ekele onye naanị ya bụ chi. Anyị na-asọpụrụ gị Chineke ọmụma ndụ n'ihi ọ masịrị gị na n'ụbọchị ndị a ị ga-akpọpụ olu Chineke n'etiti anyị. Ndewo gị Chineke, onye jiri wee rụọ ọrụ niile iji rụọ n'ụwa n'oge ya. Onye nwe anyị na-asọpụrụ gị n'ihi ọbụla dị ezi ọnwụ nke ọ lụrụ ajụwe na ka ya na-echeta ya n'ụbọchị taa. Imere n'ihi ndị ji gwara ngwa ọrụ ụmụnne ikwu na ibe na ndị agbata obi. Ndewo Chineke ọma, anyị maara na n'oge dị ugbu a na-aga ahụkwa nwanne anyị n'etiti anyị. Onye bụ mmadụ ga-ajụ gị ajụjụ mgbe ị mere uche gị, ịmaka ọ dị mee ka anyị mara na ụbọchị abụọ
ebe mmadụ n'ụbọchị ọmụmụ na nke ọnwụ. Onye nwe anyị mere dị mma n'aha Jizọs Kraịst. Ezi Chineke anyị na-arịọ gị ebe ọ masịrị gị gaa n'iru onye nwe anyị kasị ndị ọ hapụrụ n'ụwa obi, mee ka ha bụrụ ndị na-eru uju dịka ndị nwere olileanya. Kwe n'ime ọnọdụ a ka anyị bụ mmadụ ndị dị ndụ n'ụbọchị taa, ka anyị wee nwee ezi olileanya nọ na mgbe ọ ga-abụkwa na anyị ga-anọkwa otu a n'ihi ya, ka anyị wee bụrụ ndị na-eji ohere ya ndị n'ụwa nke a wee jere ozi, ka ọ ga-abụ n'oge ikpeazụ anyị ga-enwe ọsụsa dị mma. Gaa n'ihu nwere ọnọdụ karịsịa ịgba ụmụ ya ụmụnne n'ikwu n'ubi ume Chineke. Onye nwaanyị kwe ka ihe niile nke kwuru na a ga-eme ka ọ bụrụ ihe ka onwe gị onye nwaanyị ga-ahazi. Agaghị enwe ihe ga-esi n'ime pụta na-adịghị mma. Ị ga-eme ka ụbọchị rube isi, ndị ga-esiri ihe dị iche iche ga-ekwe ka amaliche rube n'ahụ isi. Na nchịkọta ije ozi Jehova, ọtụtụ mkpụrụ dị ka a ga-adọrọ onye gị, ọtụtụ ndụ ka a ga-ahazi n'ihe ọnọdụ dị taa. Onye nwaanyị ikpeazụ ụlọ obi ga-abịakwute gị, alaeze gị ga-abụ ụba maka ekwesị ga-atọnata. Kasị ndị mụrụ na gị obi, kasị ezinụlọ obi, kasị ụmụ obi, kasị ikpuru bụ obi n'aha Jizọs Kraịst. Nwaanyị ndị ga-eji wee jee ozi taa ma ahụme nye ha otute mmanụ na owuwe anya zuru oke n'ije ozi na nchịkọta naanị ị ga-eri otuto n'aha Jizọs Kraịst onye nwanyị. I know there is another fellowship in heaven. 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 Do you know there is another fellowship in heaven? Biko ndị a chọrọ imesi ndị mma ka ndị ụmụnne a chọrọ imesi Igbo a ka ndị ụmụnne na ụmụ bịa nso ọ dị nesesị n'aka a chọrọ imesi Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Ezigbo nwanne nke hụrụ n'anya. Onye nwere ihu ya ọzọ làlùlò. Mama Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Ezinne Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Ezigbo nwanne nke mụrụ n'anya. Ole mgbe ga-eji hụ ya ọzọ làlùlò. Mama Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Odi mmadụ Olùsígbò ọ̀làwàgò làlùlò. Just Tobe ike Jizọs ande ozi yada ande ozi yada wepụta okpu nke ya mee ya ya eze ọra anyị sọrọ ndị nsọ dị n'igwe dana n'okwu ya dana n'okwu ya sọrọ n'abụ ebi dịka anyị guzoro ọtọ n'abalị gara chọọchị, a mụtara anyị ofu ihe
the Anglican Church na-eme ma ọ bụrụ na onye nke anyị rapụ. Ọ ya mere anyị sị ka arụmama anyị ebutuo ya n'ala. Ọ bụ na erukwa na chọọchị, a ga-ebutukwa ya n'ala akọrọ. Anyị wee nabata arụ ya wee baba n'ime ụlọ ụka. O nwere ofu nnukwu mmadụ nwụrụnụ. Ịfụ sọsọ igbe eji were gaa ili ya. Mana mgbe anyị na-achọ ịnabata ya, anyị sị na anyị chọrọ ka edote ya n'ala n'usoro anyị ka anyị were nabata ya. Ha sị dote ya n'ala n'ọmarịcha igbe niile a. Ha ga-edote n'ala nkịtị. Anyị sị ya abazie n'ime ụlọ ụka ya kọwara unu ihe mere eji edote mmadụ n'ala. The Anglican Church jupụtara na symbols, signals, ka ndị mmadụ wee mara nke ọma na aja ka anyị bụ aja ka anyị ga-anachi ya. Ife ọma niile, ụlọ ọma niile, moto ọma niile, ihe niile ọbụla bụ ihe mmadụ ji wee n'anya isi n'ụwa, emechaa n'ikpeazụ n'aja ọcha ka ọ ga-ebi. N'aja ọcha ka ọ ga-ebi. Ọ ya bụrụ first line I communicate na funeral services. Amara n'eziokwu na mgbe anyị nọ na ndụ, ihe ọbụla na-emegharị mmadụ anya ka ọ ghara ikpere Chineke, ka ọ bụrụ na o bido mesịa n'ikpeazụ, ọ ga-arapụrịrị ya n'ụwa. Kemgbe Fraịde gara aga, ofu okwu Chukwu anyị bụ n'ọnụ ebe niile bụ ọnwụ ofu nwa okorobịa nwere ego nwekasị ego ebe niile. Amara ya Nigeria niile, amara ya Afrịka niile, amara ya n'ụwa niile. Nwoke a na-akpọ Herbert Wigwe. Ọ nwụrụ n'ụgbọelu ya na nwunye ya na nwa ya dị ọkpara ya. Okwuchukwu ya bụbeghị anyị n'ọnụ since 2 weeks now. Ego nwoke mmadụ nwere, ego nwoke mmadụ nwere. Anyị bụ ndị pastors, mgbe anyị zukọrọ na-ediscuss ụdị ego Herbert Wigwe na-enye na chọọchị. Na o nwere mgbe chọọchị ya na-achọ 800 million naira. Herbert sị ngwa unu awọrị na ka o weta 500 million naira. Unu chọrọzie 300 weta. Ọ bụ nnukwu university ọ na-arụ na Rivers State, a na-akwado ebido. Ọ bụ ike niile ọ na-akpa n'Afrịka ime ka ndị ọcha, anyị na-agbazi ndị ọcha odibo ka anyị ghara ibuzi odibo nye ndị ọcha. Ọ na-ekonu kọma Dangote na ndị ọzọ dị iche iche ka Afrịka guzosie ike. Ọ continental figure ka ọ bụ mmadụ amara n'Afrịka bịa na Nigeria. Nne na nna ya nọkwa, nne na nna ya ka nọkwa. Bụ niile ọ na-abụa n'ụwa ọ karịrị akarị. Ihe o ji ego eme ọ karịrị akarị. Na Nigeria today nwere the largest and the biggest refinery n'ụwa niile. Ọ ya bụ the anchor person. Ọ ya mere onye dịka Dangote ejighị Herbert Wigwe were egwu egwu. Mana ọ nọzighị taa, ọ ga-aba n'ime aja. A na-ajụ ego niile a gịnị ka a ga-eme ya biko? Factories and companies, Access Holding, Access Bank, Access this, Access that. Gịnị ka a ga-eme all these things? Unu hụ na nwoke aha okeghị na ekpebi fọm nwa. Ọ bụ na ọ ma na ọ ga-eme, ọ gara si oke gwa kọmpanị m nke a dị ebe a, onye dị otu a ga-ewere ya. Ụlọ nke a dị ebe a, onye dị otu a ga-ewere ya. Ọmarịcha ụlọ ọ rụrụ na Lagos, ọ ga-abụ na Disemba ka a kwabara n'ụlọ ahụ. Ụlọ ahụ ugegbe jupụtara ebe niile. Ọ Google House ka a na-akpọ ya. Ọ akwụrụ a na-enene kata onu agbaji. Na Disemba gara aga ka aka kwabara n'ụlọ ahụ. Ọmarịcha ụlọ ụdị ahụ tụbeghị. Na-ajụzi mmadụ one ga-ebizi n'ụlọ ahụ ebe ya na nwunye ya na diọkpara ya nwụrụ n'ụgbọelu. Ka ndị ga-ebizi n'ụlọ ahụ? It's a very big lesson. Nnukwute ihe nkụzi ka ọ bụ nye anyị na mgbe anyị nọ n'ụwa ka anyị chọọ n'o Chineke, ka anyị chọọ n'o Jizọs. Ọsọsọ ya bụ ihe niile, ọ ya bụ ihe niile. Ihe ọbụla eji anya isi n'ụwa, ụfọdụ jikwa ike ha na-akpa wee na-anya isi. Ụfọdụ ji ọgwụ ha na-agwọ were na-anya isi, mme gị ihe, mgbuo gị.
as if dibia na-agwa otoro kobere ike n'elu. Ụfọdụ nwere otu dị chiwe n'anya isi sọsọ ndụ anyị dịrị n'ime Chineke ise n'ọkpara ya Jizọs ọsọsọ ya bụ ndụ ziri ezi. Ihe niile ọbụla o kwuru n'ụwa na-emegharị anya, nwunye ọma, nwa ọma, connections, beauty, ụlọ, ego, akwụkwọ, intelligence, all manner of things. Ndị a dum na-emegharị ọtụtụ ndị mmadụ anya. Achọrọ m iji ha mama anyị Matilda were ihe anyị n'ụbọchị taa. Anyị were ndụ anyị were nye Jizọs, anyị were ndụ anyị fee Chineke. Onye gị ego were ego gị fee Chineke, onye gị mma were mma gị fee Chineke, onye gị amamihe were amamihe gị fee Chineke, onye gị ezigbote atụmatụ were ya fee Chineke, onye gị ezigbote arụ were ya fee Chineke. Ihe ọbụla Chineke wetara na ndụ gị were ya fee Chineke. It is only the life that you have lived in the Lord here on earth that will count. Also ya bụ ndụ ga-emecha n'ikpeazụ mmadụ ga-eji ndụ ya were bịa n'iru Chineke wee mee na akaụntụ ihe ochie were mee n'ụwa. Dịka anyị na-abanye na this service, anyị bụrụ ya n'obi na aja ka mụ na gị bụ aja ka anyị ga-anachi ya were gaa n'iru onye nwe anyị wee nye ya ụsa ihe eji ndụ anyị were mee. Ekpere anyị bụ na Chineke onye maara anyị niile nke ọma ka anyị bụrụ ndị biri ndụ anyị ọfụma. Cheta ka e were ofu ihe were cheta gị, were ihe dị mma were cheta gị. Bishọp na ya na-abọ gị aka ụka taa mgbe anyị na-ekwu maka mama anyị Matilda, ọ na-akọrọ maka mama Matilda ndị mmadụ ọkpụ tosi were mara ya, tosi were nye ya aka, nyere ya aka, zụọ ya tụ ihe dị iche iche. Onye ọma ka a na-echeta, mana e nwere ihe ọjọọ na-echeta gị ma mgbe ị nwụrụ. Ọkụ mmụọ gị bụ express ijebegbu ọkụ mmụọ rị bụrụ onye eji ịmara Chineke na egwu Chineke wee mara. Ma Chineke nyere anyị aka n'aha Jizọs. Mgbe anyị na-abụkwa ya bụ abụ, a ga-adọnyezi mama arụ ya n'ime Disem abụ 147. Anyị ga-ekwe nke abụọ na nke atọ. Ụmụ okorobịa bịanụ buba arụ mama anyị na ambulance. Page 47 abụ 147. Verse 2. Jesus Christ. Thank you, sir.
Una dodo na aka na bathroom. Datana. So abuna anabatasi anya sada na fondo bakwara ya dozie ya na west door ebe a ga-esi banye nwekwa na ụlọ ziri ya aye akazi esi na okay so driver onye nwe anyị nọnyere unu anyị nọ na page 1 site n'okwukwe n'ime Jizọs Kraịst anyị anara arụ nwanne anyị nwaanyị na mama anyị Matilda maka ofere n'ojili ya ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ kasị anyị niile obi tụmadị ndị ezinụlọ ya ka n'ime ofere nke a ka anyị nwepụta nnọnyere nke mmụọ nsọ ya site na Jizọs Kraịst onye nwe anyị. Nna anyị nke eluigwe gị onye nwere ike n'ebe ọnwụ dị onyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị ụwa ghara imeri anyị, ka mmekọ nke eluigwe ghara ifunarị anyị, ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwere anwụ na ndụ site na Jizọs Kraịst onye nzọpụta anyị. Edebere m Chineke n'iru mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwekwa ka onye nsọ gị hụ iru ure. Amen. All right, right here, China. You engage in the church, go down and Western Door, you have the members, outside the church.
n'ebe onye nwe anyị nọ ka anyị dị ndụ. Ma sị na anyị nwụrụ anwụ, ọ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ anwụ. Ya mere, ma anyị dị ndụ, ma anyị nwụrụ anwụ, anyị dị ka onye nwe anyị. N'ihi na ihe Kraịst ji nwụọ dịkwa ka ọzọ bụ nke a, ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Jesus. The next stanza. Stanza 8. Ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọlụ zuru ike, anyị ewetaghị ihe ọbụla n'ụwa, anyị apụghị iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova narawokwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. The last stanza. Jesus Christ will say,
bịakwutenụ unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ, ndị ebokwara ibu dị arọ. Mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. N'ihi nke a, ka anyị kpee ekele maka ndụ nwanne anyị nwanyị Matilda, ebe anyị maworo na ndị niile asaworo n'ime ọbara nwa atụrụ ahụ aghaghị iji ike biri n'alaeze nke Chineke. Ka anyị kpere Chineke. Onye okike na onye mgbapụta nke mmadụ niile, anyị na-arịọ gị ka inye anyị na ndị niile nwụrụ n'ime okwukwe ezi ihe nketa niile nke nzọpụta nke sitere n'ahụhụ na mbilite n'ọnwụ dị ebube nke ọbara gị bụ Jizọs Kraịst, ka n'ụbọchị ikpeazụ mgbe ị ga-akpọkọta ihe niile n'ime Kraịst, ka anyị na ha wee nwekọrịta mkpa gị niile n'uju. Nke a arịrịọ anyị site n'aha Jizọs Kraịst onye nwe anyị na onye nzọpụta anyị. Chineke onye ebere na onye nwe ndụ niile, anyị na-eto gị n'ihi na ị kere ụmụ mmadụ ike ha wee na-agosipụta eziokwu gị na ihe gị nye gị. Anyị na-ekele gị maka nzukọ gị nwanyị Matilda, n'ihi ịhụnanya na ebere nke ọ natara n'aka gị wee gosipụta n'etiti anyị. Nke kasị, anyị na-aṅụrị ọṅụ n'ihi nkwa nke gị kwere site n'oke amara gị nye ndị ọrụ gị niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, na anyị niile ga-ebili ọsọ n'ọbịbịa Jizọs Kraịst. Anyị na-arịọ mgbe ndụ anyị ga-akwụsị, anyị na nwanne anyị nwanyị ga-enwekọ ọhụụ ụzọ zuru oke mgbe anya anyị ga-ahụ ihu gị n'ime otu Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndụ oru gị Matilda, n'ihi na ị sịrị n'ọnwụ onye ozi onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa gị, dịka ọ rapụrụ ụwa ahụ nke a naanị aka ndị gị iji si ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebighị nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ nọmba 90, page 18.
First Thessalonians chapter 4, reading from verse 18. My actually, no worry, my ndị na-ada n'ụlọ ụmụnna anyị oge gara iwutu ụlọ ọbụla dịka ọ na-ewuta ndị fọdụrụ ndị na-enweghị olileanya n'ihi na asị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie otu a ndị mere ka ha gaa n'ụlọ ọnwụ site n'aka Jizọs ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha so ya bịa n'ihi na nke a ka anyị na-agwa unu n'okwu onye nwe anyị na ya onwe anyị bụ ndị nọ na ndụ ndị a ga-arapụ ruo ọbịbịa nke onye nwe anyị na ya agaghị eburu ndị dara n'ụlọ ọnwụ ụzọ ma ọlị n'ihi na onye nwe anyị onwe ya ga-ewere oke ike oku were olu isi mmụọ ozi were opi nke Chineke si n'eluigwe rịdata ndị hụrụ n'ime Kraịst ebukwa ụzọ si n'ọnwụ bilie mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ ndị a na-arapụ anyị na ha ka a ga-ewulikọ nke ojii izute onye nwe anyị n'ime mbara eluigwe otu a ka anyị na onye nwe anyị ga-anọkwa mgbe niile ya mere were n'okwu ndị a na-akarịsịta ibu n'obi nke a bụ okwu onye nwe anyị.
onye jikọtara ọnụ ndị niile rọtara n'ime mmekọ na ịdị n'otu nke arụ ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị na-arịọ gị ka inye nzukọ nsọ gị nọ na paradaịs na n'ụwa ihe gị na udo gị. Kwee ka ndị niile awụchara n'ime ọnwụ na mbilite na ọnwụ nke Kraịst nwụọ n'ebe njọ dị wee bilie n'ime ndụ ọhụụ, ka anyị niile site na ili n'ọnụ ụzọ ọnwụ soro Kraịst baa n'ọṅụ mbilite n'ọnwụ. O Chukwu, kwee ka mmụọ gị na-edu anyị bụ ndị nọ n'ije n'ụwa, ndị nọkwa na-adị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Amen. Kwee ka ndị niile okwukwe ha dị na gị nwee mgbaghara mmehie n'udo, ka nwụchaa njọ anyị niile, ka anyị wee fee gị n'obi umeala. Amen. Ụmụ ya, ụmụnne ya, ikwu na ibe ya, ezinụlọ ya, ndị ọgọ ya na ndị chọọchị ya nwee ezi ntụkwasị obi na ị na-elekọta ha anya nke ọma dịka nna, ka ha site n'ibute mkpa ha nwee nkasi obi na ịhụnanya gị. Ezi Chineke, nyere anyị aka, anyị na-arịọ gị n'ime ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwee nwekwa ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Ka anyị niile amara nwa anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ inyere anyị ugbu a niile. Amen. Abụ maka iji wee okwu Chineke abụ 239 page 32.
onye nna anyị gị bụ eze ha tupu inye aka anyị na mgbe ochie olileanya anyị ugbu a onye anyị na-adabere na ga-ekwe ka ihere ma anyị onye nwe anyị oge anyị ga n'oge eruola. And so we pray, oh God, that you condescend in your majesty and fill this arena with your presence. And grant, O Lord, that your word which I am about to speak will make inroad into the hearts and minds of your people here present. To the end of all honor, majesty, dominion, and praise be ascribed to you and to you alone. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Hallelujah. Hallelujah. The Lord is good. All the time. Hallelujah. Anyị na-ekele Chineke n'ugwu ekele na anyị nwere ike ịbịa n'ime ofufe olili nke mama Matilda n'aha dayọsis nke isi mba anọ, n'aha nwunye m, nwa m nwoke na ndị ọkpụrụkpụ ụkọchukwu m ruru mmadụ asaa ndị m kpọrọ wee bịa. Anyị na-ekele unu nnukwu ekele onye nwaanyị gọziri n'aha. Anyị na-ekele the bishop of the parish, Right Reverend Henry Ugwu, enyi anyị nwoke onye nweta asịsa ka ọ ga-abụ ọbụrụ na ọ sịara ya na ya agaghị abịa. Ọ bụrụkwa na okwe ka anyị guzo n'ebe anyị agaghị eji ọdụ ebe ahụ. That is the for allowing us to come. Told him that part of the genesis of my life started around here. But after my primary education, I walked into the family of our parents. It was the pastor's wedding when my father was here. Praise the Lord. My father was here in 1963, 64, 65. All as a good church, back then in baptism. Now I want boys in a room here go for baptism. So I moved from where my father was because I had admission to study at Obodoukwu, OIB in Obodoukwu. We started at secondary school. My father brought me and left me with his pastor's work. He did not drop any money. He did not drop any provision. Came and brought me and left. And then the requirement, the money and the provision may not be there. But because of the love of Anai according to Sabbath, they accepted me. Praise the Lord. And I lived in their home for about 3.5 years. From Bahana to Jessiana to class 1. From class 1 to class 4. Beginning of class 4. The secondary school to leave. Silent election at the Mukwe, Amarachi.
Salome and Nkechi saw them as my young sisters. Tira Kuchi and Takri Kunaka so I need to make a family. And the type of discipline we pass through, why I am here today. I am here to inform people that when you pass through the rigors of discipline, don't count it as hard treatment. Count it as grace. Hallelujah. It was a difficult time. So we pass through the crucible of suffering and discipline. Now with the oil meal. By 3 o'clock, I get me there to go so about 3 drums before 6 o'clock. In their son, I was to the go. Look at you sure the Charlotte always very big match about fish merchant. On our farm, one hour. Yeah, I got a wish out 2 o'clock. I got all that. I can see back. When I for walk, but I can walk up. 2 minutes lot of Gagapani. What I passed through, hallelujah. When the woman the Rihanna the canal come on, they let me know to make a gun now the bishop of the church today. Because one, when the lady got a family. You don't like it, and when you walk up away in wine, and when you walk away in wine, and the guy you call him Shaka and Rumi and I call him Shaka. Hallelujah. They helped us, they helped my father. And fed me close to 4 years. Without charging a dime. I make a little bit. The first holiday that I work, only years that I've been in Imo State. Oh, salut, Papa. Bon, on a pour Provence. Oui, je pour Provence. Dans la base. Bonjour. Alléluia. And the last place, because my father never tried the first and the last. Some American work, I told my son, say, then I'm all see, I want this son to be here. I'm going to go to school, I'm going to go to school, I will make a and no person is self-made. Oh, well, you only can get a long parent to be a cat away. So when I hear people say, I am self-made, I said, no, you cannot be self-made. Oh, well, you're a woman in a man in a even when you have a chicken, is also in the process of making you. Because you have a mission, you can have people so the good how to take care of your
So we want to appreciate God. We want to thank you for what you can do. This church, I was telling a mother that I see her. More than my church, I am prepared to go to sleep. Because time God to one hour, I want to do Obodoukwu, or one of us, or one harvest. Now, I got 4 stage. Only way the microphone to do a go ahead and you put on the gas support the church. We don't praise the Lord. You never know what I mean. Who this is again? The church are not of man. And you will wake up and not at the back. I don't understand what is happening today. But I'm a Chineke hallelujah. When will people after this testimony also say? I was trying to ruminate on what you say. After letting people know that this family is my family. After letting people know that Abuchi was my brother. And Omoyapa are my children. I resonated into looking at one of the most serious, most important questions Jesus had answered in the ministry. We heard as Luke's Gospel, chapter 10, and verse 25. 29. Ofu onye ọkaiwu mmalite ije Jizọs gịnị ka m ga-eme ka m wee keta alaeze onye? After the sending out of the 70, it was decided from among the disciples. He had the 12, which he called the apostles. He decided to send out 70 of them to go and do ministry, to go and walk and preach the gospel of our Lord Jesus Christ. And he gave them power over demons, over principalities and powers. And they left and propagated the word of God. And demons were subject to them. And they came back to Jesus. To tell Jesus, look at what happened. I got more joy than I think how do we slow my leg will be on it. How I will open out all Jesus said, no. You are missing. Who now going to know and do more joy to be slow good? Come on, we are not going to and he started to say some big things. Ekwu maka otu ndị nwe Jizọs onwe ejiri ha nweghị nnukwu ihe ha metere. Ya sị woe to you courage, woe to you this, woe to you that. Because ọ bụrụ na okwu Chineke na ihe ọlụ ebube anọrọ n'olu etiti unu na-alụ ọla ya na Sọdọm lụọ ya na Gọmọra, ha gara echigharị mgbe ebigara. N'ihi na ọtụtụ mgbe ndị mmadụ anaghị eji ihe ha nwere wee kpọrọ ihe. The man and the ngwa Jizọs n'otutu ugbu a otu onye ọkaikpe otu onye amamihe came and said, nna anyị ukwu gịnị ka m ga-eme ka m wepụta alaeze? He never knew that that question would become the greatest question in the world. Gịnị ka m ga-eme ka m wepụta alaeze Chineke? And St. Luke's Gospel took that. Ọtụtụ ihe ndị ọzọ ka St. Luke's Gospel bara n'onwe amara m n'ụlọ mara na St. Luke's Gospel were catechetical gospel. The gospel written by the beloved physician St. Luke o dere to Theophilus
Some people saw nnukwu onye Galilee a na-amaghị ama. Ndị ọzọ ndị ọkammụta ndị obi ọzọ pụtara ndị hụrụ Chineke n'anya. Na o nwere ike o dere akwụkwọ a nye ndị hụrụ Chineke n'anya. Nwoke ike dee ya nye nnukwu enyi ya ma ọ bụ onye na-adị ya jụọ na-ama. Ya na-agwa ya sị ya na lekwa anya ọtụtụ mmadụ ebido n'ide ihe ma anyị onwe anyị soro Jizọs n'ụkwụ na ụkwụ anyị kwesịrị ka anyị nye gị a connected gospel. We want to let you know the truth of the matter because we follow Jesus. We are not going to give you a story nke waka echekwa ebe a tinye ụzọ na mkpebi chikwe na mkpebi mkpa. I will want to tell you the truth of the matter. And Luke wrote this apostle, this gospel. And Luke also, in this gospel, said so many things. Ndokatamana said, no one of the best gospels. Because of its catechetical nature. And because in it, we see the gospel of grace. A universal gospel of grace. Gospel na connect na ọkwa amara ihe niile a Jizọs mere wa amara. Jizọs onye biriri eluigwe datara wee gụọ mmadụ nwa n'ọwa amara. For God so loved the world that he gave his only begotten Son to come and die, rise and exalted for our redemption. Grace. The gospel of grace. In the gospel we saw the gospel of the Son of Man. When you read closely, you will discover Mandi Nenwe, Mandi Okujiri, Mandi Akajiri, Mandi Akaprachu, Mandi Akas, and so on and so forth. All of them, Luke captured them in the gospel. That is why when you read chapter 6, verse 20, chapter 7, verse 37, chapter 8, verse 2, and so on and so forth, man, the leper, and in chapter 24, and so on and so forth, you also see a gospel for the dying thief. A gospel of devotion. Also in the gospel, we have a lot of beautiful church music, canticles. In this gospel, you see the Ave Maria, the words of the angel to Mary. In this gospel, you see the Magnificat, the songs of Mary, in 146-251. In this gospel, you see the Benedictus, Son of Zechariah. In it, you see the glory and excelsis. In it, you see the non-divinities. When you want to go up here and have to do all that, you need to talk about it. Ọtụtụ abụ ndị dị mma. Ọ na-ebe a ka isi rere spesi onye nwanyị gịnị ka m ga-eme na mgbe ga ezi. Some people may not understand na onweghị ihe ọzọ dị oke mkpa na ndụ a na-abụghị alaeze Chineke. N'ihi ihe ọzọ ndị ọzọ niile tụrụ atụ. Ọtụtụ ndị ọkachamara chọkwa na eleghị anya nwoke a chọrọ ka ọ nwaa Jizọs, ma ọ chọrọ ịnwa ya na ma ọ chọghị ịnwa ya na ọ jụọla ajụjụ dị nnukwu mkpa m chọrọ ka anyị leta anya. Gịnị ka mmadụ ga-eme ka o wee keta alaeze onye? Olee ihe ọzọ dị mkpa karịa alaeze Chineke? Ọwụ moto. Moto ịgbara taa gbaa ya 5 years. Even before we ịgbata ya, another design, another one apụtara. Ọwụ ụlọ.
ọwọ́ okorobịa nọkata ya alawa ihu akawa ya ya gbawa àwọn ọnụ ụtọ mgbara àwọn ọnụ mgbe o bi na anyị ụlọ kọrọ ya gbala ma àwọn ọnụ mgbe ahụ akọgo oruchakwa okorobịa ntakịrị na hapụ agbala ma ọnụ. But today mmadụ emewe n'agadi. That is why a philosopher is saying beauty and material wealth are meaningless because beauty can fade and material wealth vanish. Ego na nọkata ya aka. Ụmụ ọmụkọ tutu ha sị na ọ na-awe bi ọkọst ga-akpọta Oliver de Coque na ha ọmụta a na-atị egwu mmiri na ego. Ndị Obodoukwu niile akpọkọ ọ bụ ahụ ya na a na-atụ egwu ahụ. But all this has gradually becoming history. Gradually becoming history. Ihe ndị a niile na nwoke na-akatasi ugbu a na-akatasi ya erikwele anụ ya erikwele ụtara ya erikwele ka ya eri ya anụ. Gradually nwoke a jiri nwanyị na-egbu olu eji ọ na-amụ ya gafee n'ala obodo kwa na-ere nye m nwa na-erezi ya nye ya na mkpa ọmụnkwụ nkwere ọ ga-ala mkpa ọkwara ọmụnkwụ a ọ aka ya no, hallelujah. That is the state that every other thing here is transient. Life is transient. Because life is a very short one. Life is a spider's web. Life is not what you think it is. And that is why death is not here as a transfer from the word of the Lord to the word of the Spirit. And the rebellion will be asked for many people and allow us to be able to get the back and have come. We also have the back and some again. What must we do to educate the people of God? Let me hear business market. That's in market. So that is why I want to know if I'm ready to do it. I'm going to call a lot of some of you are trying to believe. Praise the Lord. Because it's a natural thing. Anọkọ anwụọ ebikata anwụọ ọtụtụ ndị anyị mana mgbe ebe ebi gara aga anwụọ na mana ihe dịzi mkpa olee ebe ha nọ olee ebe ha ga-anọ ọ bụrụ na enwụọ taa olee ebe ị ga-anọ ọ bụ ajụjụ ala onye ọka iwu a gịnị ka m ga-eme ka m wepụta quickly tell you one or two things which we must do in order to inherit the kingdom of God. One is to repent of your sins and to ask Jesus to come into your life. Repentance is necessary. We must repent from sins. No. Continually confess. Are we not ability sometimes to get out of the unknowable sins of omission and insisting on not committing the sins of commission, asking God to give us the enablement. But you must first of all acknowledge that you are a sinner and you repent for your sins. Hallelujah. Amen. The Bible tells us the story of the prodigal son, a young man whose father was wealthy. It is
to live the way he wanted. And he went to the father and said, give me my own share. And then the father gave him his own share. And he went and squandered everything. No one also get that. It didn't really me. No one also get that. It didn't mean oh, one day I'm going and the Bible says, when this young man came to himself, hallelujah. When he came to himself, he said, I will arise. I will go back to my father. I will confess to him. I'll tell him, Father, I've sinned against you, I've sinned against everything. I've sinned against everything. Forgive me and count me as one of the servants. It is in that talk of scripture that we saw God running. That's the only place of the scripture where I can say, hallelujah. Because someone on any prayer is used to make me and so you must repent. If you want to spend eternity with God, you must repent. Ọtụtụ ndị mmadụ ndị zara n'ọtụtụ aha dị iche iche. Ụmụrụ ahụ ezara some years ago, a na-akpọghị ugbu a, gịnị mee ka ọnwụ ha mmiri na-arị ugwu. Ọkwa ya? Mmiri na-arị ugwu wa afọ Obodoukwu. Ọpụta obodo wa. Onye chọrọ ọpụta obodo wa na Obodoukwu a na-emeziri ya akịrị maka na chọọchị nga. Ọnwụtụ chapụta ya mere. That is to show you that the Henry and the man one in your money. And so you must repent and say, God, I repent of my sins. And the scripture God opened the door. If we say we have no sins, we deceive ourselves. And the truth is not enough. But when we confess our sins, God is faithful and just. He will forgive us of our sins and He will cleanse us from all unrighteousness. If we say we have not sinned before, we make God a liar. God cannot lie. Hallelujah. We must repent of us. We must believe the gospel. The gospel is true. We must believe the gospel. In John chapter 1, I said, Kahara Botina, and the Corona, how could you must believe that the gospel is true. You must believe the letters of the scripture. That God has the abundance of His law. Give Jesus to come and die for us. And to relieve us from the shackles of Satan and sin. And to make us what He wants to make us. Making us the heirs of God's inheritance. Those who will enjoy with Him. To be a visit. Arena of Father. He gave birth to your man. He gave birth to you will believe. And if you believe, you are making yourself a candidate of the party. Now we pray. Look at what is happening today. Who has to say Jesus is a scar? Church is a scar. For 2,000 and some fraction years ago, the man after Jesus in the sky. In this dispensation, is saying that Christ is the sky. Now help me and Jesus. Some of them say help me and miracle. Help me and now the Bible is a literature. Wow. You have to believe God. You have to believe in Jesus Christ. You have to believe the gospel. You have to believe the Old Testament and the New Testament. The 39 books of the Old Testament and the New Testament. You have to believe.
You have to believe in the baptism of the people of God. Whether it is immersion, whether it is assumption, whether it is sprinkling, whether it is foreign, the Anglicans believe in all these four factors of baptism. Hallelujah. So do not allow yourself to be deceived. If you go to all that you need, if you try to make baptism, you can't have baptism. No one for that reason, you can tell you that is stupid. Moja anaonekana maternity ili wajeshi chake ya kuumwa ya lawana tena. Gini mtu gani hapo moja na maternity say opotunto drama na otono zolotaba. The church is a family, it's a family of God. And we are members of the family of God. And baptism is initiation to the life of the church and the true body of Christ. Hallelujah. Never the baptism difficult message. Then our mouth say, be careful about it. In Hebrews chapter 11, Abraham said, Naya I will not really like my son, we are we are strangers here. And heaven is our home. And that is why we say we are big grace. How many of us are big grace? No, you put our china or Obodoukwu at the beginning. Igana got to do a hand. Massive news. Always look at that. Each of us also will get the Ayana children. And believe that there is life after death. Life after death. So you must have to renounce some of these things in your life. And the fortunate thing about it is that you can renounce all before. Who wants to be renounced in the name of cultural what? Revival. Chineke mena yekere na Jesus. The name of cultural. If you must get to eternity, you must have faith in Christ. You must live a sacrificial life. You must have the knowledge of God. And you must live righteousness. Righteousness of imputation, and not righteousness of implantation. Because you are in implantable righteousness is like a future before God. But the imputable righteousness is what God gives to us. The righteousness of the is through Jesus and Christ of faith. That is the righteousness. Paul was saying, don't not do well. Or go more women are there. Come on, Christ and again. But Christ is the one to do it. Oh, I love those of God. I'm not going to let you out more than you are. Have a running the gas, Jesus, because Baba may be different. And I'm a man, and you put up by them. Have a big question. Have a running the natural media. Have a running the baptism, Mana Hanken and a corporal commander. Have a running into self-sacrifice. Hagabo, ndi nwere mmụta gbasara alaeze eluigwe. Ngwa ngwa nwere mmụta gbasara alaeze eluigwe, nwee mmụta gbasara Chineke n'onwe ya. Ihe ahụ ịma bụ ihe ị ga-asọrọ. Hallelujah. Chetakwa na ihe mere na ndụ onye a na-akpọ David and Lazarus. Ofu ọgaranya dị akwụkwọ nsọ na ọ na-eyi ewu ododo. Enwetara otu ogbenye nọ n'akụkụ ụlọ ya. Onye ọgaranya ahụ na-ekwe ka onye ogbenye a bịa tụrụ nri n'akụkụ ụlọ ya dị ya chụpụrụ ya nkịta. And both of them died. And the poor man, that is not celebrating poverty. The scripture, I say now,
Need ogbenye would the best thing. No, that is not what the scripture says. Also, no ogbenye ahụ nwa. Ewepụrụ ya gadewe n'obi Abraham. Ọgaranya ahụ nwa wee banye na Hades. Ya wee nọrọ ebe ahụ wee lekọta anya hụ ogbenye ahụ ọ nọ n'obi Abraham. Ya ejiwe nna m Abraham. Biko jinee ogbenye a ka ọrịa ịga aka ya na mmiri wee metụ anyị n'ire n'ihi na akpịrị na-akpọ m nkụ n'ebe a ya sị ya mba enwee n'ọtụtụ olulu dị n'etiti anyị na gị onweghị onye ga-esi ebe a wee feta ebe ahụ. And again, the water here is the water of everlasting life. If it starts to drop in your tongue, or can drop well into eternity. And so we will not do that. And besides, because when I have to say, I call also when you were a Regan and Mini Waka, when you be a Kogonia. Oh, I put you in the region. Oh, I can see a Regan and Mini to a share and there, tea and on. Yes, because one ever had been. She never and ever, and she put the mother Hagaga woman. Ka ha chegharịa aka ya ọ bụrụ na ekweghị ndị amụma na ndị ozi ezu ọnụ na ha nọ a sịkwarị na mmadụ si na ndị nwụrụ anwụ wee bilie ụnụ agaghị ekwe. So the time is now for you to resolve to have eternity as your best. Anyị na-ekele Chineke n'ihe ndị mama. Ọ dị unfortunate na abụchi nwụrụ n'ihu ya. But Chineke mekwa abụchi nwụrụ ụmụ okorobịa. Naanị ihe unu ga-agba mbọ ịma na Apollos na ndị nwunye ha. Unu ga-agba mbọ hụ na ezinụlọ a ejiri nnukwu disiplin ịsọ mmehie oyi na ịsọ ihe a iwe na the death of mama and the death of papa agaghị eme ka ọ bụrụzie ebe ihe ọbụla nwere ike ife. I am pleading with you people. I'll be looking into the family. Praise the Lord. But I na-aga ike ka Chineke nye aka ezinụlọ a wee ghara part of what we are saying about the transience of life. If God is not taken, the discipline and the goodness of the home will go. O nweziri ike ihe ruo ji akpọta aha ezinụlọ Kọlinọs aba asa ahapụga na ihe a. Ma Chineke agaghị ekwe ka ọ dị otu a n'aha Jizọs. Ọ dị nnukwu mkpa na ụmụ ga-eleba anya. Chineke ga-agọzi na anyị na-agwakwa nwunye Abụchi na ụmụntakịrị. You people must take heed and ask for the grace of God. I lived there, and by the grace of God, I am part of that place. Praise the Lord. Onye kwụ onye ọkwụ aha kwara ya na aka akpara ya. O weta ndị ụlọ isi atọ ya n'ihu asị onye kwụ onye ọkwụ aha kwara ya na aka akpara ya. Don't allow ihe imege ka ọ laa n'iyi n'ihi you feel that onye ka a na-emere ya mere ya Chineke. Chineke ga-anara otuto, ọ ga-anara mbuli elu, ọ ga-anara ọtụtụ. Hallelujah. Ka anyị zọtọpụ anyị. Eternal, eternal life, eternal, eternal life. God save my soul. I want to live eternal life. God save my soul. Eternal, eternal.
ebighị ebi. Gị onye okwu gị niile bụ eziokwu, ụzọ gị ziri ezi. Gị onye sị na ọ bụrụ na anyị chọrọ ibi ndụ ebighị ebi, na anyị ga-abụ ndị ga-ajụ mmehie, ndị ga-ekwere ozi ọma, ndị ga-ajụ ọtụtụ ihe nke ndụ a, ndị nyefere onwe anyị ka aka anyị akara nke mmụọ nsọ, na anyị ga-abụ ndị a mụrụ ọzọ, ọ bụghị ndị a mụrụ site n'ọbara kama ndị a mụrụ site na mmụọ nsọ. Onye nwe anyị, biko kwee ka anyị bụrụ ndị a mụrụ ọzọ n'aha Jizọs. Kwee ka anyị bụrụ ndị e mere mmiri Chukwu. Kwee ka anyị bụrụ ndị na-esi na mmehie anyị wee chegharịa. Ka ọ ga-abụ mgbe anyị ga-abịa dinara dịka nne anyị ukwu a dinara, ọnwụ adịrị n'eluigwe na onye nsọ n'ala, otuto na nsọpụrụ wee dịrị gị. Onye nwe anyị, arara mmadụ niile ndị bịara n'ebe anyị n'aka ebube nsọ gị. Chineke, n'ime afọ a, ọgbakọ anyị agaghị amụ ọgbakọ maka ime ihe mmadụ. Onye nwe anyị ga-awụ ọgbakọ ahụ isi ike na ọdịmma n'aha Jizọs. A sịkwarị na o nwere onye ọbụla na-ediji anyị edere aha ya n'akwụkwọ nke ọnwụ, Chineke kagbuo ya n'aha Jizọs. Were ahụ isi ike na ọdịmma yikwasị anyị. Mgbe anyị ga-emesi ụlọ akwa a, uwe anyị na nke uwe amara gị, lie n'ụlọ anyị dị iche iche. Site na Jizọs Kraịst onye nwe anyị. Praise the Lord. I got our burial collection. Choruses by the choir.
Mathilda ihe bụrụ ha wee laa na mgbedikamba ka anyị kelee Chineke n'ihi amara nke o mere ya n'inye ihe ụmụntakịrị ndị a ndị nwere ike wee nye aka wee lee ya nka wee leta ya n'oge ihe ndị nke mberede ka anyị kelee ya n'ihi ụmụ ndị Chineke mere ka ọ hụrụ ndụ a tutu ya wee laba ka anyị rịọ maka nkasi obi ukwu n'ebe ezinụlọ a na mgbede ka mba ka Chineke si otu a kasie ezinụlọ Abbas niile obi ka Chineke kasie ezinụlọ Imo obi ka Chineke kasie ezinụlọ Akwụkwọ obi ndị niile nwere nta ndị niile ọnwa metụtara Chineke kasie obi n'aha Jizọs ka anyị rịọ maka echi ọma n'ime ezinụlọ a akwụkwọ gwara na ndị na-atụkwasị Jehova obi na dịka ugwu Zayọn anaghị ewezuga ha n'ọnọdụ ha kama ruo mgbe ebighị ebi ka ha ga-adịgide ndị na-atụkwasị Jehova obi na dịka osisi a kụrụ n'akụkụ mmiri kwa afọ ka ọ na-anọ na-amị mkpụrụ ihe niile ọ na-eme ka ọ gaa nke ọma Chineke biko anyị na-arịọ ka n'ime ezinụlọ a ka ahụ ntụkwasị obi n'ebe gị bụ Chineke nọ n'aha Jizọs ihe niile ha na-eme wee gaa ka otuto na nsọpụrụ were Chineke anyị echie mmadụ niile ndị bịara emume olili a na ihu ebube nsọ na-arịọ ka mgbe anyị ga-ebili gawa n'ezinụlọ nna anyị Kọlinus Abbas ị ga-arara ahụ nne anyị nwunye na ala na mgbe anyị ga-anọrịsị ebe ahụ ka isi otu a kpọla anyị n'ụlọ anyị dị iche iche kwe nna anyị nke pụrụ ihe niile ka echiche eluigwe du obi anyị ka anyị bụrụ ndị ga na-eche echiche maka alaeze eluigwe ebe ọ ga-abụ ọ bụrụ na ndụ a kwụsị ya anyị wee nwee ebe ezumike mgbe niile Chineke ihe ndị a bụ ekpere anyị gọzie mmadụ niile ndị nke ndị gbakọrọ n'ebe a site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị ihe onyinye nke a nsọ ka ebe ọbụla ezinụlọ a ga-etinye ka ọ bara ha n'ihe ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ Onyenwe anyị gọzie unu chebe unu Onyenwe anyị bulie ihe nkiri ya ka ọ mụkwasị unu Onyenwe anyị nọ na-ahụzi ike Onyenwe anyị nọ n'ọdịmma Onyenwe anyị nọ n'udo Onyenwe anyị nọ nkasi obi Onyenwe anyị nọ n'amara ba n'aha nke Nna Ọkpara Nsọ Onyenwe anyị nọnyere unu ndị nnukwu ajụlikere Chineke niile n'ebe a ndị na onye ndị ya sị nwere ọjị na ya sị Afamosa, ekele m unu n'aha Jizọs. Ana m asị ụkọchukwu Adịkwo na ihe unu nyere ha anyị ekele unu ekele pụrụ iche na-asị onye nwe anyị kwụghachi na mmadụ n'aha Jizọs. Thank you and God bless you. kelee Jehova n'ihi na ọ dị mma Good afternoon, everybody.
So, good afternoon, sir. I greet you, sir. Welcome, sir. So I thank you very much for attending this occasion. It's a pleasure meeting you, sir. Thank you, sir. I greet you. Hallelujah. Zakon na obi. Zakon na obi. Ọ dị nnukwu mkpa na akpọpụrụ ofu nwokorobịa. Ya bụ ekpatụ mmadụ mụrụ nwata na-ekpukpu isi otu a, ya ga-abụ ya ka egide ya aka n'isi. Ya ekwu ihe a chọrọ ka ekwu. So I want to thank God for everything. Ịma na pope, elu onye n'ime unu ga-abịa ekele anyị. Kele Jehova n'ihi na ọ dị mma. Nna Bishop, all days, ma ndị si mba anọ, ma ndị si Ideato, ma ndị si Lagos State were bịa ebe a Chineke gọziri n'aha Jizọs. Ụmụnne anyị, ndị kwaya anyị, ụmụnne anyị ndị si na gara chọọchị were bịa ebe a, ndị si mba dị iche iche were bịa ebe a, anyị bụ ndị Obodoukwu na-asị ụnụ ọ ga-adị ule dị mma n'aha Jizọs. Mgbe ụfọdụ ebekata akwa emezie mmadụ obi sie ike dịka nna anyị kpere ekpere n'ihi ekpere niile ndị a na nkasi obi niile ndị a. I could, before people, mụ na nwanne m nwoke onye eze apụ na-ekwe nkwa na ihe ahụ ha nyere agaghị agba mpe n'aha Jizọs. Na-ekpekwa ekpere ma anyị bụkwa ọzọ sị ndị ọbara bịara ebe a na ndị nọ n'ụzọ mgbe ọ nọsịrị ebe a gaala ụkwụ n'idi ebe a gara gụrụ di ala ga-aka mma n'aha Jizọs. Ekele dịrị onye ọbụla n'aha Jizọs Kraịst onye nwe anyị. So I was privileged to be Nabima Nambele yesterday. I drove straight from God nowhere. But you back and go over. And I come upon us and to come over to the Kenya. Oh, no, one I did yesterday. So that I am a man. I'm going to captain ball. So, on in the other, oh no, I don't deserve. Captain. Mba iwe anyị na-ekele gị. Ọgụ a lere ụlọ ya anya Samantha Bude ose Imo State bata ọ na-asị saa. Na-ekele saa Kingsley Ogume, you are welcome. Na-ekele saa Mr. Chike Orige ọnwa na onye ọba etiti. Yes. Na-ekelekwa Mr. Marcel Mbakwe and na-ekelezi enyi m nwoke onye ọ kọrọ nsị ya bụ onye na-nka nsị oke enwere enyi na nka onye na-agụ klasịa na ọ nọ Lagos mkpọ ya na fon wesịrị ọsị adị n'okpuru ọsị nsị oke iwere mmanya ya bụ ala dị Sara. You are welcome. Also in that entourage. I can understand. Then you do that one. You do that one. I have a permission. Okay. Then I one more money and holiday first and last. I know that women I know we are coming. I make it again and I make it one night. Honorable MS Industry. All in the house. But then it has to be here from Abuja. Thank you so much. Make it a good school man. Emily. Always open on my never fire.
But osisi nọgidere n'ala. Na-ekele the youth niile, ndị si Aba, ndị si Lagos, ndị si Benin, ndị si Mgbede, ndị si ebe niile Owerri, ma anyị na ndị si Ọnịcha, anyị na-asị Chineke ga-ekpe anyị na nwere nsogbu ọrụ. Nrụ akụkọ aka. Ụnụ ọhụwa na nke o soro gaa n'ụlọ gaa n'ozi. Ụnụ ọhụwa gwana ya. Mana ọ bịara elu ya. Sị m ga-esi ebe a. Anyị gara ụka ya okpere ezinụlọ ekpere. Almost anyị kara ụka ebe ahụ. Anyị batara ụba ya lewe ozu na-ederesa kpee ekpere ebe ahụ. Pụta n'ọdị ala ebe ndị mothers and gays nọ. N'ọdị ala gbaa abụ almost abụ atọ kwa ya. Anyị kpụchaa ya ekpe ekpere kpesikwa ekpere ya dị mgbe ndị nne gbakwara ka ha gaa asị ha chere ya kpaa abụ na-abụ abụ ahụ ya gwazi unu gaba unu bụ ebe ahụ emechie igwe ya gwa ndị na-eme ndị mechiri igwe ha buru igwe pụta n'ezi dọba ya n'ala adọba ha anyị n'ala almost ya kwuo okwuchukwu ọkwa ya mana ihe o kwuru ebe ahụ metụrụ onye ọbụla n'ahụ kwucha okwuchukwu ahụ kpekpe ekpere ọzọ ewere bụrụ ozi megịnị ị na-aka chọọchị mara ihe ị na-aka nọ na ihe m na-ekwu ile anya otu na-adịghị ya n'ugbu a onye ọbụla maka aṅụ apụrụ mmiri nọrọkwa ya otu onye si eje ka aka mmiri si eme gịnị ị ga-ahụ onye ọgba aghara kamgbe aka akpọgo n'iyi ịhụ nọisi ka aka ga-aga mana n'ihi otu mmaanyị si wee dobe onwe ya n'ebe Chineke nọ Chineke gị iri otuto ya taa n'ebe a na-akụ ụkọ jụọ onwe olee ebe m nọ gịnị ka m pasta ọwụ mgbaghachi ka ọwụ alaeze eluigwe ka ị na-ele anya praise the Lord. Na mbụ ana m ekele nna anyị bụ n'ime onye nwe anyị the Right Reverend Henry Okechukwu Okeke onye m kwuru okwu ya taa otu ochie were bifo gaba ozi nke ọzọ ọ gara maka olili mmadụ a na-asị ka Chineke kọntinu na-agba ya ume na-enye ya ụzọ ọhụụ amamihe ọghọta ọhụụ bụ n'ozi ọ na-eje ọ ga-ejere ya n'isi na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Na-ekelekwa anọ bishọp Right Reverend Godson Ụka nwa na Mmamba anọ na-ekwu bishọp of isi mba anọ enyi m nwoke ka ọ bịara ngarata ọ sị ebere ka ị nọ nsị ya na-ekwu anyị sị gị nnọọ ekpere gị niile okwuchukwu niile ọbara anyị n'ahụ na anyị na-arịọkwa Chineke ka ọ kọntinu na-eji gị na-alụ ọrụ n'isi mba anọ ma n'ebe niile bụ a ga-eji gị na-erite Kraịst mkpụrụ obi eluigwe a na-abawanye ọkụ ala mmụọ a na-epe mpe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. wee na-ekelekwa ndị niile si isi mba anọ mkpọba ahụ e nyere m na anyị agaghị ala ala ndị ụkọchukwu niile ndị deacons venerables si isi mba anọ onye nwe anyị gọzie unu niile
n'otu aka ahụ ana m eji Venerable Ambesi Joseph bụ aka mmụọ o si Diocese of Lagos West wee na-ekele ndị niile si Lagos West abịara ha kamgbe ụnyaahụ so onye nwanyị ga na-agọzi unu niile na-ekelekwe ndị Venerable sara na-eje ozi na Ideato Diocese ga-ama akpọ ụlọ niile ahụ Venerable ịnọ ya onye nwanyị ga na-agọzi unu niile aka ji ugo ekelekwe ndị niile m gara ekele mana ka o kelere okele bụ onwe so eji m ohere a wee na-ekele Honorable Sir Barrister PC Umensofo ọ ya bụ the Assistant Chancellor anyị na-ekele gị kelee ndị bụ ụlọ asị gị kelee ndị nke ụlọ okay, thank you. Na-ekelekwa Jima Hassan Luke Obodoukwu Chineke nri na-ekelekwa Chief Luke Abbas ezi Igbo na-edo ekele Honorable Ernest Njesi na-ekelekwa Sir Chukwuma Emelo na ndị ọzọ niile dịkwa ya ekelere m ụlọ ekele mmadụ niile n'onwe ya ga-agọzi anyị niile n'aha Jizọs Kraịst na-echetakwara ndị ezinụlọ Matilda na Sọnde n'oge abịa dị service na chọọchị ebe a service bụ by 9 a.m. dịkwa n'oge ụbọchị ahụ ma ọkwa ọzọ fọrọ anyị ga-anụ ya etu agbasa Jesus Christ, onye hụrụ gị ahụ wee nwụọ n'ihi gị gaa ije gị nke ọma n'aha mmụọ nsọ onye na-edo gị nsọ ka izuru ike gị bụrụ izuru ike udo ka ebe obibi gị bụrụ na paradaịs nke nsọ Chineke site na Jesus Christ bụ onye nwụrụ anyị.
ekpere Chineke. Chineke onye a tọgbọrọ ọkpara gị Jizọs Kraịst n'ili, gọzie ili nke a anyị na-arịọ gị ka ọ bụrụ ebe izu ike ga-arụ nwanne anyị nwanyị Matilda ruo mbilite nke ndị nsọ n'ụbọchị ikpeazụ, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ nọ naanị mkpọmkpọ mgbe iti ntụ o jupụtakwara n'ihuju anya o butere weda ya dịka ifufe osisi, ọ na-agbafe dịka onyonyo, ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbakọrọ n'ihi inye aka ma ọ bụghị gị onye nwe anyị, onye na-ewe iwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị gị onye nwe anyị Chineke ka dị nsọ, gị onye nwe anyị kasị ike, gị onye nzọpụta dị kasịkwa ebere, alara anyị nye n'ala ihe ofu dị ike ọnwụ ebighị ebi. Onye nwe anyị, ị maara ihe zuru niile nke obi anyị, emechara ntị ebere gị na ekpere anyị, ma rapụ onye nwe anyị dị nsọ, gị Chineke kasị ike, gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye na-adị ndụ ebighị ebi, mana ka anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Mgbe a na-abụ abụ 142 ụmụ okorobịa ga-abịa tụrụ abụ nwanne nwanyị gaa n'ihu. Abụ 142. Page 1. Which one that is smallest now? Very Ya mere obi m dị ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ihe gosi m ụzọ ndụ n'iru gị ka ọṅụ zuru oke dị. N'ime okwukwe anyị kwere n'aha Jizọs Kraịst, anyị abụra ahụ na mkpụrụ nwanne anyị nwanyị Mama Matilda nye n'aka Chineke nke pụrụ ime ihe niile, rapụ ahụ ya nye n'ala.
Aja Laraka. Laranto. This is Laru. Chineke were amara ya ọrụ ọrụ ịhụnanya anyị nke a okwe ka anyị niile wee na-echetakwa ọnwụ ebe ndụ nwetakwa ndụ ahụ anyị na-amụrụ ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị ka anyị wee soro n'ọnụ ọgụgụ ndị ga-aba n'ọnwụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst. Amen. Mark the minutes on page 11. Mark the where I have a there, no further that I am going to change up number 34, page 2.
Lamb of God. I bet. That is Ideato Imo State. Because the name of Anglican Nigeria. We are Obodoukwu Iliosu. N'ime ihe niile o kwesịrị ịlụpụta gụnyere ihe atọ dị mkpa. Nke mbụ, iweta nkasi obi nye ndị onye nke ha nwụrụ. Nke abụọ, iji mgbamume wee kwuo okwu doro anya banyere ndụ ebighị ebi. Nke atọ, ime ka okwukwe ndị kwere ekwe siwanye ike na njem nke ndụ ha. N'ihi nke a, anyị na-arịọsi ike ka mkpọsa okwu Chineke na ofufe ili ozu bụrụ ihe e mere nke ọma. Nke a bụ ọrụ dịrị ndị ụkọchukwu na mmadụ niile. Anyị na-arịọsikwa ike ka a na-ekwuwa mkpa ọ dị ị na-elekọta ndị mmadụ anya n'ihe ime nke mmụọ nakwa nke a na-nke arụ, bụ onye ahụ dị ndụ karịa mgbe ọ nwụrụ anwụ. Nke a bụ ihe kara baa uru. Ụmụnne m, ka anyị bụrụ ụgwọ ọrụ nke agbamume nye mmadụ niile na nke ndụ a. Na-arịọkwa Chineke ka ndọgbu niile na-adọgbu onwe anyị n'ọrụ n'ime onye nwe anyị ghara ịbụ ihe efu. Udo dịrị unu. Ka anyị kpere Chineke. Chineke nke pụrụ ime ihe niile, ana m ekele gị ekele n'ihi oge a, na-ekele gị n'ihi ofufe a nke i mere ka ọ gaa nke ọma debe n'isi njedebe n'oge. Nara ekele ebube dike onye nyere ndị mmadụ amara ije, ndị si ebe dị anya na ndị si ebe dị nso ha bịago n'udo. Ọ dịghị ihe mkpọbi ukwu ọbụla, onye iju anya ọbụla anụ. Onye lụrụ nke a Jehova dị ndụ, nara ekele, nara mbuli elu n'aha Jizọs Kraịst. Na-arịọkwa gị ezi onye nwe anyị, mgbe ha ga-esi ebe a wee laba n'ebe dị iche iche ha siri bịa, arịrịọ m onye ha mara ije ka mma, ruo ha niile ga-alarụ n'udo, lakwa n'odide mmanụ n'aha Jizọs Kraịst. Arịọ m ọzọ maka ezinụlọ ahụ, gị onye na-akasi obi kwesịrị ekwesị, bịa kasie obi. Mmụọ ka mmụọ lekwa nwa okorobịa bụ nwa ya aka dị obere, jigide ya, gbaa ya ogige ndụ na-abụghị nke ọnwụ. Eze ebube, mgbe ọ bụla nwa a ga-aga, were amara gị duru ya chee. Mgbe ọ bụla ọ na-alọta, were amara gị duru ya lọta. Osisi ọbụla ga-ahụ nwa a na-atụ nkwe, ya na egbe eluigwe ga-ezute n'aha Jizọs Kraịst. Ị na-arịọ gị n'oge a, were otite mmanụ ga-esi nchekwa nye ezinụlọ ruo from now henceforth
agaghị enwe ụkọ mmadụ ma ụkọ nwoke n'ezinụlọ ka ọ dị otu a n'aha Jizọs Kraịst. Arịrịọ m ọzọ bụ ebube dike n'ihe a na-ahụ anya gọzie ezinụlọ n'ihe ime mmụọ gọzie ha gosikere ndị mmadụ na chi ha ga-ebu mgbe ị lụsara ihe ndị agha anyị ga-enye gị otuto anyị ga-ebuli aha nsọ n'elu ndị mmadụ ga-asịkwana ọ bụ otu a ka Chineke ka ọ dị otu aha Jizọs Kraịst ka onye nwe anyị. Ka Chineke nke udo onye mere ka Jizọs si na ọnwụ bilie nye nnukwu ọzụzụ atụrụ dị n'ọbara ọgba ndụ ebighị ebi ya mee ka unu zuo oke esi ọrụ niile n'ime uche ya ya lụkwa n'ime ụnụ ihe dị ezi mma n'anya ya ka ngọzi nke Chineke debere m ihe niile bụ nna n'ọbara na mmụọ nsọ tinyere ụnụ ugbu a na mgbe niile ebighị ebi. Biko dịka anyị si nọrọ nwayọọ a ga-enye ndị mmadụ